Hello, beautiful people. Merry Christmas and prosperous New Year in advance to you all. Well, if you are watching this video right now, this is a bag of rice that I just received through way bill from the CEO of Pine Leaf Estates in the person of Bishop Nzekwesi. Thank you, sir. Thank you so much. I just received this token, this bag of rice from you. Out of your goodwill, out of your benevolence. Thank you so much. Igbo loves themselves. Igbos loves themselves, and I repeat, Igbos loves themselves. On Igbo, when they name anyone, omenage. And make a lay, we need and then on number, and then on diaspora, and then on Ulo, say Bikono, Akurulo. Oh, Pine Leaf Estates, Kaini Kumakaya. Pine Leaf Estates, where genuine land. Ihe niile zuru oke na ọgwashi ukwu na Asaba, Izela Asaba, n'Ọka, Igbaria m, ebe niile n'Enugu, Owerri, ebe niile ị ga-achọ ala dị genuine ọ na Pine Leaf Estates. Ngwanụ ka anyị gbawa ekeresimesi a nke ahụ nke m ụmụ Igbo na-agbalị ala na-anụnyere m na-ekesasị ozi nke anyị na-ezi udo channel Igbo.